Nwanne m nwoke, nwanne m nwaanyị, ọ bụrụ na gị na nwunye gị bi, gị na di gị bi, adịghị onye wu sent. Ofu onye ga-emejọrịrị nwanne ya, one way or the other, aga na-emejọ. Mana enwe ihe your partner mere ṅụ, ya ewute ṅụ, wutebiga ṅụ oke. Achọrọ m ka ị taa ọnọdụ ahụ eze, tụgharịa ya n'ụdị dị iche iche before gị na-eteki decision. Ije alụmdi na nwunye ọ wụhụ ije akpa obi or ije by force. Ọ wụ na ije ahụ ekweghị ọgịga, ọ ga-ekwe ọlụla. Mana enwe ihe merenụ gị hụta onwe gị n'ọnọdụ na iwe n'ọnụma na o jupụtara gị obi, gị tụgharịwa uche n'ime ihe ị chọrọ ime. Ya wụrụ na ọ wụ ịgbasa marriage ahụ wụ ihe na-akọ gị n'isi ka agbasaa na ị gaghị edili ya, na ị gaghị ịchọghị ya, ịchọzighị ya. Ọ wụhụ ihe ọjọọ ma ị na-ekwu okwu dị otu a, ma ọ wụ iche echiche dị otu a. Kama ọ dị mkpa ka ị nyetụ ọnọdụ ahụ time. Ọ dị mkpa ka ị tata okwu n'eze, ọgọdụ ma ị ga-agbasa, nyetụkwu ọnọdụ ahụ ọnụnụ a chance, tụgharịkwa uche n'ime ya, hie ụra abalị ole, weeks ole, tete n'elu okwu ahụ. Ọ ga-enyere gị aka ịma the right thing to do. Ọ ga-enyere gị aka ịma the right decision to take. Gị were họrọ gị take a decision, kpebie na ihe ị chọrọ ime. N'ime ihe ahụ ị chọrọ ime, ya wụrụ ihe iji iwe kpebie, mkpebi nke ị kpebiri n'ime iwe na ọnụma. Ị nwekwara ike mechaa regret wa, by then ihe emebiwe. Gụnwa wụzi victim, emechazie wụzie the villain. Ọ bụrụ na gị cheke n'ime onwe gị, ije anyị chọzighị ịga ya, ikpebiele, that very day ikpebiele, ọ wụ eziokwu ikpebiele, nyetụkwuo ya time, nyetụkwuo ya days, nyetụkwuo ya weeks. Enweghị o gbochiri ṅụ, naanị ihe ọnọdụ ahụ na-anaghị wụ time. Ka ị mara ma ihe ahụ ị chere that day, mkpebi that day, ọ ga-awụkwa mkpebi ṅụ ma chi hụọ, jie hụọlagha, jie hụọ ọtụtụ ụbọchị ole na ole. Ọ ga-enyere gị aka ịma na yes, na ịtụgharịala uche na ihe na ọ bụ ihe ị chọrọ. Ọ wụ na iwe na ọnụma, ọ na-enwe ihe ị hụrụ, ọ gị chee na lekwe ka ọ ga-adị ma ọ dịchazi otu ahụ, ma ọ gị letịpụ anya naanị ṅụ ma ihe ị hụrụ, gị sị mba na ihe ị ma n'ime onwe gị na ị ga-agbaghara onye gị na-ebi mere gị ya, mana ị gaghị agbaghara because of one thing or the other. Gị gaa n'iwe na ọnụma gbubie marriage gị na ya abụọ, gị gbubie ihe ị nọ n'ime ya, ọ gị gbawakwa shakashaka na ịchọzihụ. Enwe otu esi mekọkashịa alụmdi na nwunye ahụ. Ị nwekwara ike bido regret wa. Before gị bido regret wa, ọ wụ ihe mmadụ zụrụ ike. Ikekwe mmadụ chọrọ ishi ofe, ma mechaa shie agwa, o nwere ike laruo regret wee matakwara na ọwa ofe ka ya na-eshi. Eshiri ofe na ugbo ene, erie ya n'ụkụtụ, na anọkwa irie n'abalị ọ erie n'ehihie. Mana agwa anụ na ishiri, ọ wụ mụrụrụ regret ka a na-enwe n'ime ụlọ. Ọ wụghụ na marriage. Ekwela ka such regret bịara gị na marriage. Tụọ okwu n'eze before gị na-eteki decision ahụ na-ebute a na-ama alụzikwa. Ụmụnne m, the next video will explain.